ozi ndọrọndọrọ ọchịchị APGA bụ ndị nke tụrụ nnọọ ugo na ọnọdụ ọkwa onye oche na ya bụ nhọpụta emere n'okpuru ọchịchị ime obodo dị iche iche n'ime steeti a ma bụrụkwazị bụ nke achịkọbara n'ụbọchị Satọde abalị 20 nakwazi 8 nke ọnwa Septemba afọ 2024 site n'aka otu ọrụ ANSEC ma bụrụ mbụ nke ha chịkọbara n'ụzọ pụrụ iche nso nso a. Onye nta akụkọ anyị bụ Emeka Modelem bụ onye keke wetara anyị akụkọ ahụ. Odoziakụ Ọsakwe mere ka amata na otu APGA toro ugo mmeri na wọdụ dị 325 nke dị na steeti a. Ọ gara n'ihu wee kọwaa na ihe o ji agụpụta ya bụ mpụtara maka ndọrọndọrọ ọchịchị emere ọ bụ iji gosi na ihe ndị ọrụ ha kwuru gbasara ya bụ ndọrọndọrọ ọchịchị emere ọ bụ eziokwu ma kelekwa ndị ọrụ ha maka ịrụ ọrụ dịka iwu siri kwuo ma rụkwa ya nke ọma. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelem.